ọdịrị anyị ka ba nwa ya n'elu PG anyị ka ọ nọ n'iru PG tulufa ga ọfụma na ndị ọgbọ anyị nọsị na nkọ ọ ka ọ dị anụ mmiri ogiri anụ mmiri ife ọbụ anụ mmiri nọ Ọhamadike na bọọdụ na bishọp anyị na his grace na his grace ọ bụ blessing ndị obi nwanne nwe
Thank you. Thank you. My Lord.
Come, okay, turn back, madam. You want to go chop the pay? Where are they go now? Ministers, Monday High Chiefs, Kumikano, ọba jójó lọ́dà bíbẹ̀ ìgbàlagàdé nàmúlò kàlọ́fà lọ́gbọ̀ lákàtàlù pọ̀lọ́gbé bí ọ̀dẹ̀ ìpọ̀pá. Ìgbì yà ní ìgbà gidi yà ní o. Ìgbà gidi yà ní o.